na-ege anyị ntị na-ekirikwa anyị unu asaalachi unu abụọlachi nakwacha ụmụnne anyị na-Abia steeti maọbụ Imo steeti ndị be anyị asị unu etetego nke tata ekene dịrị Chineke onye mere ka etete tata fụkwa ụbọchị tata aka m bụkwa Oriakụ Osodiakpatakụ Susan Ilechukwu dịka mmadụ si wee gwa unu anyị ebuka anyị abatakwana dịka anyị si abata isiokwu anyị ji bịa tata amaghịkwa m isiokwu nke tata o metụrụ nnọọ onye ọbụla site nnukwu wee ruo na ndịda onye ọbụla nọ n'obodo anyị ahụ bụ Naịjirịa maka isiokwu anyị bụ tata wo nna amamotu mmesi wee kwu ife nke a isiokwu nke tata ọ na-agbawa obi ọ na-agụ anya mmiri ịgwa nka m na-ekwu esef ọ na-eme m ka m bewe akwa maka na ife na-eme n'obodo anyị kazi nkụ nyawụ ife anyị chọrọ itinye ọnụ tata o mebigo ọtụtụ ife duna ọtụtụ ndị nya ụmụaka pụtara ụwa enwebeghị ihe ha ma enwebeghị ihe ha mere n'ụwa o mego ka ha nwụọ n'oge ha ekwesịghị ịnwụ mmego ka ndụ ha ka akọtụọ ndụ ha shọt ọ bụrụ naanị ụmụaka ma ndị nke ọ na-agba anya mmiri Osodiakpatakụ mkpebi isiokwu bụ onwe ihe ụfọdụ ọnwa na-ele anya ị gaa ma ebe ị ga-ebido ị gaa ma ebe ị ga-akwụsị ọ bụ ihe anya mmiri akwa ka nnọọ mgbe ụfọdụ otu mmadụ ga-eji nnọọ asị na arụchara ụlọ n'otu ntabi anya gị hụ na ụlọ na-adasịsị gaa hụ na ụlọ na-adasịsị amaghị m nnọọ ihe bụ nnọọ dị ha ọ bụghị naanị ihe a bụ ihe ọ bụ mgbe ụfọdụ ilegide anya ga-eju ọgịnị na-eme ọgịnị na-eme ọgịnị na-eme nke bụ isiokwu bụ na isiokwu anyị jiri bịa taa bụ unu hụrụ this collapsing of building here agakwa ya were ebe a aga ebe a ada collapse building gịnị mere o ji dị ụta gịnị mere o ji dị ụta ya bụ na ọ bụrụ na ị ka na-abata abata ihe mebibeghị jiri nnọọ ike gị nye oche maka isiokwu anya ekwesịrị ịnụ ya anụ ebe ọ ga-abụkwa gị jirikwa mayọ tikwara anya ọnụ nke gị tikwara anya uche nke gị ka anyị marakwa maka nke anyị bịara taa bụ agba nke mbụ ya maka ọ bụghị ihe a ga-ekwucha n'ukwu ụbọchị Nwaada Osodiakpatakụ Susan a sị gị kwuo nke gị gịnị bụ ụlọ ọdịda nyawa ife ka na maka o nwere nke mere mkpụrụ abasị one na one onye nwe na afro ka nyawu ife si wee mee ọ ka na nya aka m ji n'anya na aka m na-eroterite nya obi adịghị m mma kedu ihe wu ụlọ awụ nya ụlọ nakata oze ọdụka ebe earthquake melu ọkwe ma jijiji ụlọ kwụ akwụ eme yo na ọwụ na mmadụ nọ n'ime marakwa n'otu a ka mmadụ si n'ime si emekwa yo na ọwụ na onwe ndị nọ n'okpuru ya ịma hei nya nna ife a asị m n'ọka adụkwuo ka anyị kwuo mana achọ m nke ọdụ n'ọkụ ka anyị kwuo n'ọkụ ama m nọọ ife nwute mana ka anyị kwuo n'ọkụ maka onye ọwụna maka ife a metụtara onye ọwụna bido n'onye isi ọchịchị obodo ahụ Naịjirịa wee luo na nwatakịrị eku n'aka maka na nwatakịrị eku n'aka o nwekwara ike nke a na-ekwu metụ ha ndị eku n'aka o metụrụ ha n'ọnụ ọ nwere ya wee isiokwu onye ma mgbe o ji abịa ihe a dịkwa na oke ihe a kpọrọ ọtọ m egbu m ọtọ m egbu m ọ dịka ihe mmadụ jiri aka wee kotere onwe ya ịzụtara ya mmadụ ọ ga-aga n'ahịa gị lecha anya gị hụ ọnwụ gị zụrụ ya ị ga-eji aka gị azụrụ ọnwụ ọ bụrụ na ihe kwere omume ya bụ na ihe anyị bịara taa ka anyị leba ya anya ka anyị mara ụmụ ihe ndị a ihe na-akpata ya anyị matacha ihe na-akpata ya anyị amarazie ihe ọ na-akpata marazi otu a ga-esi gbochie ya bụ ụmụ ihe ndị a o nwere mgbochi nke ahụ nke na ọka ọ gịnị ga-eme ọ ga-eme mgbochi ọnwụ nwere mgbochi maka ọ bụrụ na ndị ahụ agaghị eme ihe ha ga-ekwu ya bụ na ụdị onye ha achọghị ịrụ ọrụ onye ha hapụ ya ebe ahụ nke bụ isiokwu wurukwa eziokwu bụ unu agala ebe ọbụla maka isiokwu anya ụdịghị ihe eji egwu taa a sị na ọ ga-adịrị m mfe ma ekechicha nnọọ ihu m agaghị m achị ọchị ka ihu otu o si dị m n'obi kama agaghị na mmemme nke ahụ m nweziri ike anyị mewe ya ọ dịzị ka njiri iwe bịa ọ bụghị iwe kama ọ bụ ihe mwute otu o jiri na-ewute anyị anakwa na-asị ndị ahụ o mere na nke mere na Lagos Island nke ka mere eme ma na-asị unu biko
ndị nwụrụ anwụ ka Chineke nara mkpụrụ obi ha na ndokwa manakwa na-asị ndị o metụtara ndị ka nọ n'ụlọ ọgwụ unu enyere onwe unu nsogbu echi ka dịkwa Chineke ga-eme ihe o ji bụrụ chi ndụ ga-afọdụ